nke echiri na zere. Achọrọ m ka ịmata na ihe niile ekere n'ụwa a na-akụziri anyị ihe in one way or the other. Mana anyị nwabụzi mmadụ ijizi ihe ahụ na-eme n'ụzọ ndụ anyị na-eme n'ụbọchị ọbụla anyị tetara ụra wee mụta ife. Mana ọ bịazi na-afịa anyị arụ maka na anyị ekwenyere n'onwe anyị, maka na abịagwe mee anyị ji ife anyị kwenye na nke ndị ọzọ, maka na ịmalụ ife ị nwere. Ọ ga-ejiwezu na onye amara ife o nwere mgbe o furu ka ọ ga-ama the value of ihe o nwere. Unu continue na-aracha ndị ọcha ike, mana okuke wee were ihe ndị niile na-emekwa n'ụzọ ndụ gị ụbọchị ọbụla wee kụziere gị ihe. Mana ihe niile a na-akụziri gị ọ na-afịa gị arụ nghọta maka na ịmara onwe gị. Tụsazịa nkụzi ma sonyere m na YouTube Mmeche High Star, subscribe na ị ga na-afụ nkụzi m niile. Ọ bụrụ na esonyere m ọfụ ganye ndị nkụzi mbụ na ị ga-amụta ihe na ya, tụsakwa ya bụkwa ndị ọyị ka a na-esonyere m. Gbaa mbọ na-etinye nke m na-akụzi n'ọrụ nọọ maka ọdịnamma gị, ka ịghọta na ife ọbụla na-eme n'ụwa bụ ife ka ọ na-akụziri gị. N'ife ọbụla ị na-afụ ụbọchị ọbụla bụ ife na-akụziri ihe karịa ihe ego na skuul. Ihe ego na skuul bụ ihe ederede ọnọdụ ka otu a ndị ọcha de Baịbụl wetara unu wee sị unu nkwenye na ya. Mana skuul ahụ ị na-agakwa bụ ka nke nwa nwee ike wee yuzuo akọ na uche gị. Na ọ bụrụ na ị na-aga skuul bụ na ịma ife, ị nwere ike mara asụ oyibo niile mana ịmaghị ede asụsụ obodo gị. Ịmara ka esi eche echiche, ịmara ka ihe yuzu ihe niile a. Onye mere ọtụtụ ndị mmadụ ji wee gacha skuul kpọsara n'ụlọ afta sị gị na ịfụrụ onye gaa skuul a n'ọkpọrọ ya ka ọ gụ na skuul ma ọ na dọkịta na nka, mana ọ na-arụ DJ mana ọ na-arụ mesin. Ka ịmata na iwere skuul na-eme ọnụ, skuulu iwere ya mee ọnụ, ịfụ na onye aga skuul ya aka gị mma. Na ife iji wee jee skuul ka iwere ya wee mee apply na akọ na uche gị nke okenyere gị. Na ife ọbụla na-eme na ndụ gị ụbọchị ọbụla bụ the main skuul ị na-aga, bụ akwụkwọ ahụ ka ọ na-akụziri gị ihe ịmalụ. Iwetazi ihe nke ị mụtara ime apply to it. Mana abịazịa ndị niile agazi skuul bụzia ndị na-eyighị eyighị, bụzia na ife anọ bụ ị na-esi na nke ị na-ana ndị mmadụ ife ha ka achọ onye ewerizie skuul a ga wee na-emegide ndị mmadụ ka wee na-anara ha oke ha nke m ga-ata ha afọ. N'anya na anyị nwa bụ ndị oji ka m na-akụzi wee sị nnọọ na anyị ọ bụ ndị oji bụ ndị izi eke n'ụwa, mana unu dumin na-aracha ndị ọcha ike. N'ịma atụ, mana ihe ndị a niile na-eme unu achọkwaghị ichie wee mụrụ ihe. Ọ bụrụ na iweta ife dị oji na saa ya mmiri ọkwa ya acha ọcha, ọkwa ọcha ka ọ ya acha onwe ka ọ ga-esi wee dukwa oji. Ka ị mata na oji mụtara ọcha, na ha nwebụ ndị ojii bụ ndị ekere mụtara ọcha, ebu ụzọ wee ka anyị bifo ndị ọcha. Ana o nwere ihe ọbụla ndị ọcha megidere ka ha dị oji. N'ọya ka ya abụ ifu ndị ojii fa na-echenji onwe ha pate bleaching cream ọkwa ọcha ka ha ya acha ha ya dị oji n'ọcha.
ka ị maa na oji bụ isi. Achọrọ m ka ife ọna na-eme n'akụkụ gị ka ị were ya na-ekpe na-amụta ihe. Ọ bụrụ na ị na-enwe amadi a bụ onye nke aka m chọrọ iji wee mata atụ bụ Bobrisky ka ọ gịnị nwoke nwaanyị ọfịfụ na oji ka ihe na-epishie mbụ na oji ka ọ dị obido wetebe ihe ọ na-edọkwa ọcha ka ọ dị ọ dụbakwara oji ka ihe mụrụ nọọ oji mụtara ọcha ka ị ghara iche je na-aracha ndị tọrọ ike ndị kwesịrị ị na-amụrụ ihe n'aka gị ije na-amụrụ amụrụ na nke ha ị na-agbaje ka ịdụ ka ha. Yuzuo akọ na uche gị na ife ọbụla na-eme n'okirikiri gị bụ ife ka ọ na-akụziri gị. N'oji bụ isi. Ọ n'abalị n'ime abalị ya amụta ụtụtụ mụta ehihie n'ụtụtụ anaghị amụta abalị na abalị ga-ebu ụzọ mụta ụtụtụ wee mụta ehihie o wee chakee ka ịma na oji bụ isi. Anyị bụ ndị ize eke n'ụwa mana nna ekwu ọ na-efe ụfọdụ efe na ntị ịpụ ije na-aracha ndị ọcha ike na-anụkwara ha ọgụ. Ị chọrọ ịghọta onwe gị tinye nkụzi m n'ọrụ sonyere m na ị ga-amụta ife n'aka m gba mbọ na-etinye ya n'ọrụ tụsasị ozi a ka ị wenyere ndị ọzọ aka maka ọdịnamma gị. Na nkụzi m abụrụla ka ị kwụọ m ụgwọ ma ọ ka nnata gị ihe ma ọ ka inye m ọfrị otu ndị pastọ si wee na-eme unu nọọ ihe ị ga-enyere onwe gị aka ọ bara gị uru. Nkụzi m na-akụziri gị ka mma karịa ego anyị fụrụ a na-eke. Ọ ka mma na mmadụ kụziri ka ihe ahụ si eme na ndụ gị ka m na ọ na-emerụ gị emeri ndụ ha agaghị ahụ maka ihe ahụ si eme. Ọ bụ ihe m na-akụzi nke unu ghọta ife na-eme na ndụ gị ghọta ife na-eme n'ụwa mana ọtụtụ pụtara na-agba ya mgba. Tinye nkụzi m n'ọrụ kwenye n'onwe gị mara asụsụ gị na ọ bụrụ asụsụ gị ka esi wepụta ụmụ oyibo ịfụrụ a na-asụ asụ mana unu amara ma mgbe m ma akụzi nke ahụ oge ya na-abịa tụsasị ozi a ma gba mbọ tinye ya n'ọrụ. Daalụ.